Nena. Gezi ngino twa. If name it. Nena ke for. Wait. Get you make it you know twa you say wait. Nena go gi maka na. Oh no. Gini ne make me. I'm coming for you. I got to get a fair down. Na just say what come in and you sing them well. Na give you name. Oh sapanya give me na agwa m okwu. Na manya ni. Na enu manya na kwa. Oh, gidi kire ne alanya aja po balianya nina ya bokwa ni fe na-eche o afọ kala ga afọ mo nso nke aga isi gini nina isi gini hey what ke bude nina isi gini isi gini hey iya mo me nena ko ne meri gifa isi gini ya ka Maria me pagi to go chido mo no bizo no Maria pogeba Emma nam ngo oh you buri kisi nga baru bizo kampagi me fi ya ho gele nga baru gina bu Emeka nya ihe no kemgbe m nọ na-eche gị na from gị ebe ko se come on chata zo be oso ko ebi ya bo gị na ya Emeka yebo Emeka ebi oso na chega mo so opo o na yusu so de bi de ko ebi mi Emeka ne ma anya Emeka
Vamos. Quando me chichiu. Aí eu matar na minha gente. Quando o da chichiu wa bihe kwa. O que kwa? Hey, Mba. Nzube. Keife na cheba. Ana machuku keife na cheba. Akwa agwa na macho zefu na bebe. Keife omu. Ha? Ai mana kemgbe ahụ ịchọpụ ka m wee kpọta onye ga-anọ. Onye nke a bụ Emeka. Ọ bụ onye chọrọ ịnọ. Wee sị ka m dutanye ya ka efu ya. Emeka. Onye chọrọ ịnọ. Ekubendoro ka mmadụ. Jem tọrọ. Nema ọsụsọ. Nna. Kedu Emeka? Ibu onye ebe? Abụkwanụ m onye Ọnịcha. Ọnịcha. Hai. Agbalị ndị Ọnịcha. Nke ihe ị na-eme ọrụ oyibo ka ahịa. Dadị ana m azụ ahịa. Ị na-azụ ahịa? Enweghị ahịa ka ejiri mara ndị Ọnịcha. Nnọọ. Nzube. Ịfụ na ikwubegoro ka mmadụ kacha. Emeka. Nnọọ. Ke chọrọ ịhụ mmanya? Mana mmanya mere ya. Ịma na otu afọ onye chọrọ ịnọ. Ya ka ịnabata ya ka ọ nọrọ ebe a. Ọ bụgodo ofu izu ụka. Ọ na-aka ọ dị. O je bute akpa ya. Ọ ga-anọrọ ebe ọ bụrụ ofu izu ya. O je bute akpa ya bịa na be m. Birizie. Ọ bụrụ so ofu izu ụka. Ọ na-amatarazi onwe ụlọ na n'ime be m. Afọ ha na modi ya. Ọ gbara ọfụ. Ihe mere na ọbụla ọ na-agabaga agwa. Nna anyị gwana ka m duba ya na emesizi onwe nwa ije bute akpa ya. Dadị mma abịa gaba ọnwa. Omemma ka anyị gwara ya okwu. Ọ gịnị mere? Ndị adịghị ha n'ezinụlọ m. Kemgbe nwa m tụtara ime, nwunye m na-agbagharị ogwu na ndịda na-achọ ka ọ mara otu o si tụta ime a. Ma m ihe m ga-eme, a na-esi ka m bịa kpesara unu. Ọ nke a bụ mkpa gị. Ya bụ na ị nwere nsogbu. Maka na oge na-adịghị anya, anyị na-abịa iwere ihe bụ ihe anyị. Maka na ihe ahụ dị ya n'afọ nwere uru ọ bara anyị.
Ihe gbasara gị. Ụmụ nnọọ ka ihe gbasara gị n'okwu a. Na m jeje nụta Emeka ọ gbasara gị. Ọ bụrụ si Nzube jee n'ọdụ. Nzube anụkwa gị. Aga m ekwu mmiri ka ọ tọgbọrọ n'iko. N'anya ka ngwa ọkọba mmiri agbasa mmiri. Oge eji akebe mmiri ihe. Ọ pụta ọsa akwa. Ọsasị akwa. Ọ bụ aka iji jesi elu na adịrọ m na ofu. Ihe ọ bụ ka esi eme ka na-agwa gị na-eme ihe eme na asị. Ọ bụ ka esi eme ihe. Okwe na ndị m na-agwa gị. Dịka anyị na-eme ya ka esi eme ihe. Epụtago. Ọ fụrụ ofu. Ọ gbasịa mmiri ka o ji afegodi na ọ pụta ọsa akwa osisi akwa. Ikele a na-emekwa gị. Etikwara m obi m. Ihe ndị ahụ ka esi eme ihe. Ihe ahụ ka esi eme ihe. Ngwara apị ekwentị feba gị n'elu oche. Mana ihe nchọ ịgwa gị n'obodo a bụ na m ga-egbu gị na Emeka. Mbọsị m jesiri wee bata ma m nọ ya o mama nọrọ ya aka gị wee metụ Emeka na-arụ igbuo mụ na ya na-abụ mbọsị ahụ. Nwa Odigbo ka ịkpọtazi. Nwa Odigbo ka ịkpọtazi. Iwere nwayọ na nwata abụọ arụ nsogbu adịghị ka ọ dị echi were nwayọ na-achụ ya bụ Emeka nna anyị agatabeghị ihe gị na nwa nwaanyị na-eje. Nna ihe ọ bụla m na-eme osi m n'obi. Ọkwa n'obi m ka m ji eme. Ka ebe Nzube nọ. Nna anyị ọ na-abịa. Ọkwa na iji ịfụnanya. Ka ekosibụzi gị na-asụ akwa. Asụ ya akwa. Ejikwere m obi ọcha m na-asa ya bụ akwa. Emeka dịbe anyị siri otu eme biko. Ọ na-ahụka m ya n'anya. Hey! Tell me do what I tell me young one.
Emeka we Emeka osakwe bo osakwe. Apo maka ka nno do to strain na do ko meta ofu. Madi ka na de. Uto akansire no nne. Oni ka mo ka ni we bia no nne. Usube. Ko ba tele Emeka. No bu ke ya ko na ba no ko. Je ko ko je we so osakwe. Ya ibo ne be ni ko. Na ya mo. Achometa nkwobi. Tazu. Only for us. Na mmanya. You know. Mani ma tisi kita.
Kezeme, Emeka na-agazi. Chuka! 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 Kile no na-eche? Chuka! Chiwo. Kile nji isi wee gote n'obodo nwa. Na ihe pụtara na nzube a na-arụkwa m onye nka. Mua. Hey, mba. Married in Camarade. Shamaka ya nuko. Mba. Shamaka. Nke fụkwanụ na-agafe agafe. Olekwana ihe mmego nwe ya siri gị na mme ma ọ bụ nwe ihe na-adịghị mmenụ maka m. Ihe ọbụla mmegi biko gbarazienu ka anyị dịrịkwa ka anyị si adịbụ. Ị ma na ịhapụ m mgbe ndị mmadụ ga-achịgbu m n'ọchị biko. Mgbe ole ka m agwa gị hapụ m aka? Hapụrụ m aka na ike ga-agwụgo m. Achọghịzi m gị. Gbara m. Oke, na ikpere m na. Ọnụ ọbụla si mejọ gị. Ebe ọbụla si mejọ gị megide gị gbara m biko zie. Hapụ m aka. Onwe ihe gbasara m n'ikpere gị dị na. Ihe anyị fụna onwe ebe na-eje nwe m oge gị na. Hapụ m aka. Ndị mmadụ ga-achị m ukwe m n'ọchị biko zie m. Omimo. Emeka. Ya mi zo se me ihe na azab no. Eche me sazida akwa. Akita gị ga na-ebido. Na me ihe ka mmadụ meje fọdụ. Nwanyị ahụ emekwa gị alụ aka m ada egwu ya. Ka mme nke m pụọ. Ebe ị dọba asị nsị nnọọ. Ka nsọ dị ịma na ama na abanye mmadụ ya. Ị na-egwu ka. Asabakwana akwa. Ọkọ ka ya bụ nwaanyị si ya. Sabe ka mo. Mabu onwe ya. Oi. Osakwe. Saba no akwa. Esasa ekwere gwa na esa. Nna sabe ya ka na asa. Obi ari gwa ngore. Ya ina meno kwa da mu. Eso. Ai. Wa ko na di ko ga. O ka mebe nke gị. Ya ka nna asa. Ya ihe sara ka mi sachabe ya. Nke onye mara m nọ na esoba akwa ejiri akwa niile were nke hapụ nye ka hapụ eh. Ma don wala kwa ngwa anyị nyere nsogbu m sasa ihe agada ya ala. Ebe ka Chuka. Eke m n'izi bụ Chuka abịa. Afịakwa. Anya nọ n'ebe a na-aza. Za ihe ọsịsọ ka ya bụ na Chuka bata ebe a jesie. Eze ka ya gụọ ya ma polisi. Okay. It's going to say about one now. Don't you know? You married that, you know? The phone was up for several. One of mine. I didn't touch up no. Get the name. Get the am na fia. Yo, dear. They ain't going to Yali. You will put him on a panel. You had a million. Sabako. Osakwe na asazi akwa ka mbekwa osakwe abukole na asazi akwa Emeka na asazi ife Emeka na asa ife izipugo nke ọzọ ko wuti ife geji we sifi no zalba ka aka na nefa na yi no ka madam na ni no golunu nekute madam ju no nwanne m nwaanyị ihe abụ ihe nna anyị chọ kedu ihe gbasara gị ife ị na-akọ iri na asatọ sọnụ na-akọ ihe ị na-akọ gịnị gbasara gị ọkwụnụ si nzube jee nụọ dị nzube anụgo dị na osakwe na asa akwa Emeka na asa ihe Chuka dere m ahịa ọ bụ ihe ọjọọ enwe nke m tiri gị nwanne m nwaanyị ife abụrụ ka esi anụ mana nsogbu adịrọ ihe mana ihe meta ga-ekodi ya maka na oge mesikwa
ekudo gị n'isi ekudo gbe gị. Biko sọlụ ka ga ba n'ime. Ihe gbasara gị. Ihe nji ịhụnanya na obi onye. Ihe nji ekwuli ihe a bụ na ọ ga-ekudo gị. Ihe niile anyị mekọta ga-ekudo gị. Okudo gị ma mgbapụ. Biko sọlụ ka ga ba ime. Sọlụ ka ga ba ime biko ka mmiri anyị. Onye gbasara gị. Jee n'ọnwa anyị. Oge ekudo gba gị. Ọ gbasara gị taa. Ọ gbasara gị. Na saba ko biko saba ori fa je. Okay. Ori ade ko fo so. Osaze. Ana sa no suba kwa. Ọmọ a ga emezi. Nzube ga ba chukwu mmiri na saba. Na nze gị de Isa sibe. Nna beti ya maka na beti ya bịa. na be ni ka bara de no sense. Okay. Hey! Oh! Kakwana udi hebi ha. Nzube ọzọkwa. Anụmanụ abịakwa n'ụzọ. Ya narụ ụmụ ife ji enwe aṅụrị. Gịnị mezi m? Nke ụlọ tụpụtara ama ụmụ asa ụmụ obere ife na-enye m obi ụtọ. Nke na wee si ebe o si ebe nwa ama na dafụta bịa nọrọ ha. Gịnị mezi m? Mbam. Nke mụ na nwatakịrị nwa oge ọ na mụ na ụmụ asa m ji enwe aṅụrị nọrụ. Ọ bịara na onye ha anya ebinye ozugbo sorie ka okpo sorie n'afọkwa nke na na-akpọ ndị ha sefa na anapụ dị n'ime anya. Medizi nka mmadụ eji chacha mba mma emebere nwa anya ekene nwa agafego bụ aka kedu ụdị akọbi ha izinu Chuka m mmalịcha ife nwa asa nmasị ndị anata isi ka m pịcharụtụ ụmụ obere ihe nweta obere aṅụrị ọ bịa nnọọ bịa obi na-eso obie ogene ka ya ka ihe nke abụọ medizi nka mmadụ eji chacha mba mma emebere nwa anya ekene nwa agafego bụ aka kedu ụdị akọbi ha mma ejeriri jefu shamaka mma afụrịrị shamaka a ga-emebenye ha anya Kayaknya mereka mana itu beralih air bau. Mau ada apa itu? Berapa itu? Celah di sini. Oh, awak itu mau beli barang apa? Hey, mau gimana maksudnya kamu kicumbi? Godin dia, ini maron dia. Dia kuari na street, na jomwata agaraf. Agaraf na kuari obe. Nka mude kwensu akugoda. Aponya, legodia. Ine tiere on, ke fijo yeme. Ine biko. Onzube ka ndị a na-echuru mmiri. Nzubenu, nzubadi igbo enwere nzube. Nzubenu, anyị nwere nzube igbo n'ụwa. Keki gesi we gwa m nzube ka ndị a na-echuru. Oh, masị gị no nzube. Bịa. Mgbake. Mgbapụ. Onye abụ nwe nwere nzube. Gịnwa. Ifu nzube kịta ya kwudo. Ị na-adị ka obere onye awa. Ifu nzube na ya kwudo nwoke. Ime ike ọ bụrụ na ọ bụrụ ndị a n'ọkwari na street atọ ndị agaraf. Ya na nzube ka unu na-echuru mmiri nzube nnu. Hey! Nne nke a karịkwara mbi. Afọ ga-atafu. Maka ụkwụ unu jiwere. Afọ ga-atafu. Afọ ga-atafu. Hey! No. Ada.
I'm over it. He does a personal procedure upon an hour by the city. It was it, and the wedding. Why would it? And what else? Away from every man. I got a car, open up. And what is that? We have one year, I will just or was that just animal? And then from what was that man over there? I can't buy no you don't have to know when no food, no one have got no Garabago. I only have jacket. I feel right I ain't a cannon. I have put the best one. Piam bomb, I borrowed budgets and one. Piam bomb, I guess the one. Yen kai I when you run and car no was it yam bomb has one roll of all of yam bomb what they told me to na you can has one you go me ah ya no go meeting kids no one kid can maybe ring it in yeah you know it's not good yeah I ain't here or more I'm not on the other. That's the one you made. No one I know how to do. Okay. I'm a cat. I for them, Mama can run. I don't make a catch up. I don't make a catch up. I will now. I'm working here. Corona. Work about us. I will pay the Corona. No game. I will see that. Like the president. Gone up on one and kind of. Do you work at I'm not sorry, baby. Only some now, not when I yeah, so you know what I never. I'll probably go down and I'm only a baby and baby. I don't know. I feel I'll pass the book. I'm going to be the guy is when I made money. Well, I know. Yeah, you saw me. You saw me. You want. You put out there, go, I said, no one. Come there, man. Of his shelter, new to the boss. Come on, now, wait a minute. Now, I was looking at you, I don't know. All I used to make it. You went in there. You got a minute about how about that? And my non because of every dinner you want to get them 20 about it. Who was the other? Who not go for what's the other? It's in there. What to make up for? What's up with? It has a what? Some of them know about the other. Good evening. Nzube. Oh, get in that button of them. If any now they may back, I would hear onye camp. Oh, onye nke abụ na onye nke nna agwa gị bụ onye nke nọ chọrọ ịnụ m. Nya wee sị ka m dute ebe gosi gị ka ifukwuo ya. Nzube. Emere gị ihe eme. Nzube itifu anya gị eme ya. Ka efi okọrọ maka ya. Ihe ozi. Ọkwa dị ka m na-anụ. Na m si na ha ya ezu mmadụ na ọ bụ ọsọ ebe ọ ga-aka ebe a. Onye nke abụ onye nke nọ. Ibe njikwa na-amụ ihe niile abụ n'ime ha mmadụ ịnọ ka mara onye ga-aka wee fụ m n'anya onye ọbụla aka fụ m n'anya wee kwuo mefu n'anya nye onye ahụ ọ dị ihe ọzọ bịa isi bụ ka ihe bụ bịara ebe ime
ịhụnanya nwere n'ebe nwa ga-anọ. Etu ihe mmadụ ihe na-asa n'anya. Efugono? Mba, otu ị na-esi ekwu okwu adị amasị m. Kedu ka m si wee duru mmadụ dutere ka onye ga-anụ m? Ibe na ji ọmụma ihe wee ịfụnanya. Ọ mmadụ ihe bụ ịfụnanya ọ bịa wee nụ m. Nne m na-amụ. Bịa ọsakwe. Daba ihe ahụ ọfụma amakwa m ihe idobere ukwu n'elu ebe ahụ. Ihe ọgwụ. Look at it. Ije ya gbapụ mmiri ahụ beje mkpata ọzọ. Gasị m ike. Nna nene. Okay nene. Akụfecha amalụ n'ọrụ a na ma ọkwa ma iwe fụkwa mbọ ma nwa ya eji aka mbọ ọrụ aka. Ọ bụ ihe dị ikusi na ụmụ agbarịkọla n'ebe ahụ. Suru gị na anyị megachi ya. Ọ dara agwọ. Nwunye mkpụ wifọdụ mwa si India. Ezigbo obodo Igbo. Ibateba. Nna agbarịkọla m. Nwa ga-atụkwu n'ọrụ. Akụfecha. Ọ dara agwọ. Akụfecha. Nkeji wụ na nwaanyị ka gị mma gị nwa. Nwaanyị kelele piogo dị. Na-adụ ọgwụkwa ihe ewu ịkakọ obodo Igbo. Ezigbo obodo Igbo m si bịa ebe India. Papi ọ ga-ndị gosi ebe ọ ga-anọ. Nna m mụ akpọkọrọ unu ebe a ka m kọwatara unu na obi adịrọ m mma. Obi a na-egbu gị mgbu. Chuka, Emeka, nwunye m ọma. Ọsakwe, Ogbonna. A sị m na ihe njikọ unu ebe a bụ ka m kọwatara unu na obi adịrọ m mma na mbọ niile unu na-agba na onwere ihe m fụrụ. Unu makwa na m gwara unu n'ime unu mmadụ ịnọ na onye ọbụla metere m ọfụma na onye ọbụla gbara ezigbo mbọ wee fụ m n'anya na mụ ga-afụkwa onye a n'anya nwere obi m a niile wee nye onye ahụ. Nwa bụ Chuka si n'obodo oyibo ndị agbata ebe a bịa na-ebugala elu ọgba isi na-echiri okwu mmiri ụtụtụ ehihie n'abalị na mụ enwetabụ anyị na-achọ ka ịgwa m igwe ọkụ agbabi ya bụ ife jọgbugbo elu ude masị igbo na mụ nwa bụ Emeka na enu ilo mbara niile ana m aza n'ụtụtụ n'ehihie na a na-alahụsị m n'aza so nkọwa gị na m enwetara obi m. Hapụ ihe ha, hapụ kana ihe. Gịnị ka ị na-aza? Legodo ebe ịza aza sị na ịzara ya n'ụtụtụ. Nne, gwagodo m onye ga-enweta obi mmadụ karịsịa onye na-eje n'ihu onye a na-eyi na. Ana m asa even nke ọ bụ na nke a iyi adịrị ọchị ihe ihe. Ka ezi ọzọ a na-achọ n'obi. nwa ebe aka mana ama m na nke m mebụ ezugbo igosi na ịhụnanya m ebe ị na-elike. Gịnị ka imegbu? A sị m na mbọ niile unu na-agba na onwebere onye n'ime unu metere ife dị m n'obi. Unu tinyekwu uchu na nwunye bụ
Iko kan na woku ikada no fen ne ku ode ku ne ku ikada ni fen ne ku ode ku ya kan na gwa no iko wo bu ka oda iko ada no bu eze nwa nwa si na ya wo fe ma mmemme nse ka mara no bia ba na nkege ya kosi ka gini ke fa ya kwe eze nwa ama ko amara ma eze nwa Be very good. Come on, no, this again. No, I'm malo. Iko! Iko! Iko!
Okay. There's one. Que faya plasanka. Wherever there's one. Agora não na crecao. Agora. Agora o agora na creca ganego. Ona mambunya bago. Ya wori vai me. Okay, campo aqui. Iko pataran kwa. Osim gore belo. Makamona pataran kwa osim gore belo. Ngora bego pali. Ne ganego gamari from. O metal ya woli sim. Nkone metal. Ya woli sim. Ya wori vi me. Ezo ma. We fa ye me fa. O metal ya woli sim. Agora não na boa cena. O de girisina. O wori fi unu yoro ma ka ye me unu no. O gbe ma na so so ngo kai wa. Na ba we fe me me. Ezo ma obo kwa ni na kan ne ku no. O we vente do. On ifa kita na kwa so ni si koko ye. Ama m no man si ni si ko fe ni si onzo. Maka ama m no mu ya glass. Kama nje gwofa. Mboro va je ba ya gwofa go. Ezo ma. Asengena ba. Yes, I never know. On up your post, I didn't. Nafia nafo. Konye nyegi ike ino na oche zai. Konye bida ni ya na-ekwu. Ọra dịka na ugwu ile chinti. Ide anụ ntị. Ngwa, si ebe a binye. Asị gị binye. Kwa ebe a. Ọ na-azụme.
That's a one. Hey, that's a one. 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 Dikeh. What that's a one. Hey! That's a one here. Yeah. Apa barangnya? Gejina. Israel no na musame. Shadra ge. Apa barangnya? Ejina osi no na atwa mka so para agosia. Samunya wo hwana. Oni video za weri gbo. Iwe choro bi mu anya wo se kina ge bento so ma isa. Atwa wo se pa ma so ke yo. Ima kaka na yi na make si obodo Igbo. Te ba kam sara ba ko enye kwale msobo. Nse obodo ite. Wa ndia kam se. Wo bo ni ba ata. Ma ke obodo ite o. Ma ko gi sili. Wo ni gi Miriam. Agba nge ti da sa bu sa ma ewu. Wa pro ya ka go da. Zindia bi. Naza. Wo di aka. So ko mo bi ke. Wa ni Dia me pagi handin dia. Dia mana? Dia handin dia. Rapa mira. Acu ko diri. Acu ko diri. Apa mira sin dia. Ai we ko ko helen dia. Ko helen dia. Dia kan gwa. So kan India. Now I'm going to see India. This India, they are blue million. No, how do you want to go? Okay. I don't see again. Papa, you gave. I see you able. Oluchukwu anya unu. Osakwe boy. Hey. Oh. Unu na achu boy. Ofonu unu na anya. Omo ya na aju na be. Gi na efo ra anya. Ke ya deba. Allah kwam. Obonna. Obonna. Ndedi. Emeka ke kinaga? Anapa. Emeka ne? Osakwe. Osakwe ni wewe. Iko kwa mazelo. India. Unaruchago. Nzube. Ogini debe. Danda. Gano nwa nwoke m. Menyo genyo, konkuri ya menyo genyo. Aka na anyo. Agata jabe mi ya kidi tele. Ese why mere gidi. Ese why. Hey, ese why. Ya wa kiso. Ekuru aja eji okuku were bute ana ha afia ho. Ogbodo go na anya. Hey! Ndogo! Ebe kuru no biara no. Una bugo. Ite ita bugo ko no. Kedu ka nwoke ma bi ko ye do wi na nkete na akpo. Na nkete na na fi pla no ta. Na se ifo ne me police level kina ga ngara onwa ife nde ba isi no nworo nye nwa ife mo na aka ina ga fu obele nwa rotu ayi jida akari ya ori mo bale cha obele nwa anya na ebo tase ba ka obele nwa ji nya nwa nwa ife nya na obele nwa ji oji weda maka obu no bia maka fu mu mo de ka nwa ndegbo mo mbo chi
ị na-aga na obere nwa were pawo ume nwere ike emegbu sika jọkịta bụ na eze nwaanyị nwa ya ka nwa ya je chọba nwa ebe ka ya chọrọ ebe ka ịchọrọ na ịchọ m ndụ onye ọ na-agbọ nkịta na-agbọ evere gị na nkịta bụ ofufe nkịta bi na be ndị ọzọ na-anụ olu gị na ya na-akparịkọta nwa obere oge anyị ejebata ndị Awụsa na-achị nama mma ịnwụrụ ugbu a n'ebe nnekwu ugbu a agagwụdị mma na ị na-ekwuka ọ bụ mgbe ọnụ gị dị nkọ amaghị m ya bịa nne Nzube kedu nke anyị na-aga gwara ka onye na-eje ịgba Nwanchi anu we na for na no che kwesi mo ifakala anye ncha niile nwa agbokwo obele nwa na maro mo ebe nwa sita ojo kwa bi okwo ko sisi ya pale ndị be anyị si na enwere efe mmọnwụ ji n'aka efe mmọnwụ gbara na ka ọ ji eje na nwa mesị ka anyị tụgharị azọ bụrụ ọ dago ogbe na nwere na nwa aja nwa na-amụrụ bụ onye mmụọ nwa onye bụ anyị abụ n'ihu na-enyere onwe n'ebe a dịka isi ma jụrụ eju nwere ihe dị n'olu ọ bụ na ị ruru anya ụmụ ya fụka m ji ọsọ na-agbaka ndị na be eze nwaanyị maka na nke tom n'olu kịta karịrị akarị na nke eze nwaanyị n'ihi nke ya bụ obere okwu n'ụlọ ọcha ka anyị nchejebede na nke eze nwaanyị nwoke mechaa ọnụ biko ya ka anyị gaba na nke eze nwaanyị amara ebe a mama ni sin na akara chere kwa na wifo na ga me moto bako anwu ike moto ntege kwa buya akwa na amade bibi na de na onwu eze nwaanyị anwurugo ga mgbe ho ga kwupụta ebe ọ bụ na mmadụ eze nwaanyị onwu ga onwu eze nwaanyị bụ onye mmụọ pụta eze nwaanyị nọrọ ebe a na-emeze ọgịnị ọgwa kunikwa ebe a ịma nkwa ekwe ma mbuli kunikwa ebe a eke ama ọma nkwa ekwe ya okwu anyị akwa okwu ekwe anyị na-emekwa bịa ọkwa ozi mmadụ tọgwa abụ onye ebe onye nkụta isi ya ọkwa m gwara gị nnabata Jizọs n'ime mmụọ na eziokwu. Onye na-aga Jizọs? Onye bụ Jizọs? Na-agwa gị na m chọrọ ịga na nke eze nwaanyị. Ọsị m Jizọs. Eze nwaanyị anwụgo ka ọ na ịmara iko na ite ha bụkwa eze nwaanyị anwụgo. Ihe ị ga-emekwanụ? nnabata Jizọs n'ime mmụọ na eziokwu na ọ ga-agbaghara gị. Mgbe ekwere m ga-anabata ya, m ga-anabata Jizọs n'ime mmụọ na eziokwu. Ekwere m ka nnabata ya.
Here. Oh, just open can put in out. Open can put open. Jesus! Hey! Hey! Hey, Jesus, que le drink. Okay, see me. Ite! Ite na. Ite. Hey! Here ba me na. No why Jesus are going on the phone. I got tell him no. Hey! Ah! Jesus! Hey! Aí para mandar o I'm going to go watch that. Hey! What's up? No need no why. Anybody mad? Snake can I be there? And then that nice for them. La. Yeah. Negedu. Adị m mma o, adị m biko onye ọya na-aya. Eriju m afọ m. Adị m mma. Nne biko, o nwere ntị ọgwa. Gịnị na nne m mgba biko eju m anya mgba. Ya mma agụ ụra ugbu a. Mma agụ ụra. Mara na ijiri anya gị. No, agakwa mma ma ọ bụ na ihe ama m ụra. Ka iwe ghọta ihe na-achọ ịgwa gị na. Ma ọ kwakwala gị o. Ọ kwala gị. N'ịgwa m nne. Ọ kwara gị ọfụma. N'enyi ya nụ. Ọ kwala gị. Mezienụ nke a. Mgbe m na-enye gị ya. Ndị a nara m ọrụ. Ọ kwala gị. Ọ kwara gị kwakwasị gị n'elu nke ahụ. Ije gị ntị. Nne anụma, ịmara ahụ gị n'anya. Emesịsịkwana m aka ọ ka m gafee. N'oge m na-esepụrụ gị, nke m kpọrọ gị na kpọrọ m n'ụzọ ka ị hapụ ibutere m ụbọchị ọjọọ. Nne gị Emesịkwana m aka ọrịa achago ọzọ. Ozu nwụrụ anwụ. Ije ọra. Shamaka, abịara ka m gwa gị ka unu nyere m aka wezugara m nwa na-akpọ Nzube. Nwa ahụ na-enye m oke nsogbu. Ọ na-anarụsi m ụmụ ife, ụmụ nwoke nji ezu ike enwere obi aṅụrị n'ụwa. Kpụchafụ ya kọfụọ m n'ụwa, kọfụọ m n'anya ka m nwere aṅụrị. Ọ nke a bụ nsogbu gị. Aga m eziga ndị ọrụ m ga-aga ọrụ a ka esogbule gị. Daalụ nso. Ngwa lawa. Lawa. Nzube! Kriye n'ofi. Wow, ma beba ko. Nzube. Oge gị. Ị ga-anwụ. Nzube. Ị ga-anwụ. Aga m anwụ n'aha Jizọs. Gịnị ntị ka m kwunu ikike ọ bụrụ unu ji wee na-abịa n'ebe m nọ n'ihi na echegharịgo m nabata Jizọs dịkwa enwe m na onye nzọpụta m. Aga m anwụ n'aha Jizọs. Eji m aha na-asị si n'ebe akwụkwọ n'aha Jizọs. Si n'ebe akwụkwọ n'aha Jizọs. Si n'ebe akwụkwọ n'aha Jizọs. Si n'ebe akwụkwọ n'aha Jizọs.
Dadiro. Nzube onye si ka igwo. Igwe, igwe. Ụzọ agara. Ikike dị n'ụwa ọrụ a n'ime karịziri. Anyị egwu nwazie. Lagi ngwa ngwa kiri kana ihe na-eme kita ka ucha isi egwu onye. Ngala chọ ngwu onye. Buru nye na nwa na-enye m nsogbu. Si gị n'ike dị n'arụ ọrụ a karịziri. Ozi fe ga-eme ozi. N'ọbụ na ndụ gị ka ihe eji wee chụzi aja. Mba, isi gịnị? Otu a si onye ọdị. Mba, biko, ịkwa nke ndụ ka na-atọ m ụtọ, biko. Shamaka,